And one of them happens to be these four major places now. We have the new Niger City, next to Onitsha. We have the Anambra Mixed Industrial City and the Aerotropolis around it, next to it, which, by the way, the Industrial City and the Aerotropolis have just been approved by the President as an economic free trade zone area. Just the approval came last month. Now you have the OCA 2.0, the next OCA, as it were, and of course our innovation district. I must tell you that there is a massive stampede, and I think in the next in the next few months, when, people lining up now applications and so on about the allocations, we're about now open up the allocations in terms of the industrial cities and these new cities for people to come and take up lots to build. There are already 7 housing cities, as it were, giving out and investing massively and developing them. Several industries are asking me to come and do groundbreaking. Another automobile factory just waiting for us to go and commission. They started off about 2 years ago, and I think they completed now testing, test running, and so on and so forth. What I can say to you is that, you see, the power of vision, the power of plan, the power of being intentional about some of these things and curating them, and you will see the massive responses. For example, in the new industrial city, we're already, the new power substation there, 33 kVA substation, will be energized very soon, probably, if not by the end of this month, certainly next month. And you will see the huge interest. In fact, by the time we finish processing the applications, because the place is only about 6,000, a little over 6,000 hectares of land, we're already now finishing the acquisition of another 2,000 hectares. That will be the agro-industrial city down there. Already, there are some investors who are coming with their Chinese counterparts. They're looking for at least 500 hectares to build their own industrial park, special industrial park, as it were. So I know you heard what Governor C0ntinuity said here. He's proud. Ndị Anambra ifuru ebe ọ kpakasịrị aka, Onitsha metropolis and the agri sector and the OCA 2.0, this, But you and I now know that Governor C0ntinuity will not finish if I need only cook it ever in the next 4 years. So here I come in. Ịma na mpụta na-agwa gị nwa bụ onye Igbo na-ege m ntị ka ị join ya politics. Ife ị na-akpọ m bụ sabo maọbụ na m na-work with the Nigerian government, But the reason ị ya mpụta ebe a, ana m advocate ka gị nwa bụ onye Igbo chigata azụ na politics. Maka mụ na gị na-agba gbafusie na politics, ịma na ndị ga-ebido ịchị mụ na gị na be anyị ga-abụ ekperime, criminals. Do you now understand it? Anyị abịakwa na ịchịgakwa azụ n'ife na-emebu anyị. Do you understand? Today, like Anambra State kịta, ada akọzi akọ God for that reason. Cheta ife mere ngige oge ọ bụ governor of Anambra State. Peter Obi pụta break that God for that reason. Do you understand me? Chicha hand ya Willie Obiano over. Kwaka Pontus Pirate. Obiano is not answerable to him. Mana ọ bụrụ na Obiano bidoro ebe nya Peter Obi kwụsịrị, o nwere ike banye na ayalazi na-aka akụkọ alụrụ ụzọ na Anambra State. Do you understand me? Na-achara nwa mgbafọ abata, ifo plan, ifo vision ya, like oge ọ bụla na-abata ife ọ gwara ya bụ Anambra Taiwan Dubai. But at it stands now, mụ na gị na-aba aghọtago that normal achieve that Taiwan Dubai within that 8 years. Ihe fọrọ ọnụ kịta 3 years and ọ pụọ. Then continuity ebe a ka anyị enwe problem.
onye akpata m ji wee tinye mere esi otu ihe. And ana m ajụ na adịsị ajụjụ on daily basis. Ịpụtara ị na-asị na ịlaikiri ka Lesotho si were develop Abia steeti, ịlaikiri ife Lesotho na-eme, maọbụ etu a na-achara nwa Mgbafọ nọ kịta, ịlaikiri etu ọchịchị ya si wee dị, ịlaikiri ka o si amanyegasị aka ebe dị iche iche na eduarize a lot of load. Ọ bụrụ na ịlaikiri nke Peter Ba na-eme onye gọvanọ atọrọ na South East na ịlaikiri ọchịchị ya, like ya dị massive development fa na-ewebata, echiche gị ga-abụ onye anụnwa na-eme ife akịta nwere limited time. Highest in the next 4 years kịta gọvanọ Soludo apụọ, and ọ bụrụ na another person bụ mụ na gị na-abụ n'ugwu abara ebe a replace Soludo or replace Lesotho, ịmakwa na anyị ga-echiga azụ mgbe Ọjị Ụzọ Kalụ na-achị Abia steeti, mgbe Okezie Ikpeazụ na-achị, mgbe Theory Ozi na-achị. Abụ na Anambra ya echigakwa azụ mgbe Chimaroke na-achị, ma mgbe Obianọ chịrị, instead of anyị na-emove forward. If una the reason m ji agwa gị lapụ ife ihe na-akọ ihe na-azọ freedom, chigata azụ ka ị join ya politics to liberate your land. Sọsọ ebe a ka ị ga-esi wee nweta ife ahụ ị chọrọ, politics. And ichigata azụ politics nwee ike ghọta ndị oke na ọrụ gọvanọ gị, because so many of us don't know the primary work of our governor, our local government chairman, our senators, our House of Representative or House of Assembly. Maybe we don't know their duty. That is why you phone Igbo today get on Abuja with the problem of Igbo land or problem of Southeast. Nnapụta ebe a na-akọwara unu desi unu ayala aghọta ya. Onwere kịta kachala nwa Mgbafọ finish ife akịta project Oji. Do you understand? Mana ọ bụrụ na enwetala onye ga-replace to continue that work afọ more stop ya, ịmakwa na onwere ife a na-ekwu nwere isi. This is why anyị ji agwa gị nwa bụ onye Igbo ka ichiga azụ to politics. Join ya politics. Ebe a ka ị ga-esi wee develop village gị, develop town gị, develop ya steeti. I'm telling you. Tapụ ndị a na-akọrọ gị akụkọ na-enye gị promise ịmara mgbe ọ ga-abịa adịrọ dị safe, ihe a mission impossible. Forget ife a na-akọ nke afọ end na olesi ka na-ejọs na-egwu mmiri ga-eli gị very soon. I'm telling you, anyị na rise ya politician, anyị pụtakwa ebe a gwaghị nke bụ eziokwu. Gị maka ọ dịrị ịnabata ya. Do you understand me? Like ya Lesotho, like ọchịchị ya, ife ị ga na-eche kịta na-abụ Lesotho nwere limited time. Ọ pụọ kịta kedu onye replace ya. Mana ọ bụrụ na ị join ya politics, ị nwere ike ifu onwe gị na that position tomorrow. Ibidokwa ebe Lesotho kwụsị, ọgwụkwa ka ọla m n'ọnụ unu like ya na-akụ sọsọ ọnụ, kenekwenụ m unu. Mana mara ama na ife achara nwa Mgbafọ na-akọ ebe a kịta, onye na-efinish in the next 4 years o wee pụọ. Emesịa.